ụmụnne m ekene m unu. Ịma na o nwere ife na-aga for some time now. Nnafe ihe a, I keep on laughing. Ịma m nna m, enwere ụfọdụ ndị Igbo ego ha li agbadogofa mana ha enwerezi option. Despite na ha fụkwa na ihe ha na-akọ gbasara Biafra na ihe ha na-ekwu gbasara Mazi Nnamdi Kanu na ha chọrọ ka ndị mmadụ kwete n'ihe a ha na-ekwu, mana ka ha na-ekwu ya ha na-emebi ilu onwefe ihe dị mmụọ. Onye a nọ kịta ụfọdụ n'ime fa nọ na-atụ egwu na ndị Igbo be anyị nwere ike na-echele ha ji ihe na-achọ. Onwere onye Igbo na-echele gị anything. Onwere onye Igbo na-akwado dị metụ gị aka echi maka na ha ma na ị ga-adị ndụ were anya gị n'afọ ihe mere onwe gị. Ego enye ego obere oge ọ ga-agwụ, ama ọmonye ịnata mana obere oge ego gị ya agwụ. Ma awareness ị na-akwado ikreati appointment ị na-achọ obere oge nwa appointment ị ma nweta ya maka na ama na ibe bitere ya. You cannot get it maka na eziokwu adịrị unu n'ọnụ. Every blessed day ihe ịtọ na ya bụ ịkpụ Mazi Nnamdi Kanu n'ọnụ. O ji wee mekwa nka mee nka mee enu mana o doo m anya na ị na-afụ lots of things na-eme na the whole of Nigeria for a day kwuru okwu gbasara ya. Ihe niile na-eme n'obodo a ị ka bụ emepe ọnụ kwuo not even a single si na-ekwu ihe na-eme na ndị mmadụ ọtụtụ ndị mmadụ a na-egbu ma nke ya eme n'iwu ụlọ be nna gị. Be nna gị ahụ ike sef ọ dịrọ mma wa na-agbawa ebe ịma ndozi nwu di ya na ọ pụta be na election ndị mmadụ gbasara Biafra. Ọhịa unu na-alụ ịba village no proper investigation. Ịmekwa na akọba nya asị ka akọba ihe mee na be anyị eme etinye biya ọnụ etinye nya asị ka elu odo ede ndị be anyị tikata mkpu ha ya sị na ha makwa n'otu a ka ọ dị. Ọ na-adị mkpa dị mma mmadụ ekwesịrị ị na-adị bias na ọ chọọ ime ihe. This is the reason why o ji dị ka ndị ọcha ka anyị mma mana ka ha ga-ewepụta time mee proper investigation gbasalụ that thing bụ ihe ha na-ekwu okwu ya. For example na ọ bụ na wegesi wee kpọọ asị yes na enwere ndị batala obodo mee something, they will investigate. Ama nnọkọta kịta accuse be mmadụ, they will investigate, make sure na ha ji information, mee inquiries ọfụma, ga deep before ha bezie na final conclusion say yes n'otu aka ihe dị otu adị. Mana nke onye be anyị bụ ọbata obodo ofu onye were egwu kọlie ofu ihe kpam ọpụta online ọkpọtụa o ji bụrụkwa na Nnamdi Kanu ji mekwa Nnamdi Kanu emerọ gị, Nnamdi Kanu onye ụmụnna gị ji mee gị omelọ gị. Ọsọ ihe unu na-alụ no proper investigation. Ịma njụ ajụjụ ga deep no because your belief system abụrụgo na ịkpọrọ ihe akpọrọ Biafra asị kpọọ Nnamdi Kanu asị ihe ọ bụ na ekwukwa na alụkpam yes n'eziokwu ịchọka ndị be anyị believe bụ ihe niile na-anụ. Oyi mara ihe bụ n'otu akịta amụwa bụ Ifeanyị Chukwu nọ mma na nwee good cause, mma na nwere ezi uche, mma na nchọ dị mma ndị be anyị. Oyi mara na onwe ka m esi bido ihe a kịta mebia ịmụ na onwe ka nchọ dị mma nwee na-achọrọ dị mma. Ịmụ na ebe nwere ike employ ya people now siba na ihe nchọ kwuru na-eme ihe dị otu a. Other people are fear as an opportunity iji awe catch out. The next thing bụ wele catch out. Ha pụtazịa ha je na-claim na ha bụ ihe a create welezia ya na mkpamkpa dị iche iche. O dịra awe maka na agụgụ mụ na ebe a si unu na eli living being gasị na ọ bụ onye Igbo onwe onye Igbo wee na-egbu onye Igbo na-emere onye Igbo alụ na-emekpa onye Igbo na-alụso onye Igbo alụla ana abụla onye Igbo. Onye ọbụla ga-apụta echi sị gị na ọ chọrọ ọdịmma ndị Igbo, chọọ ka ndị Igbo nwere onwe fa, chọọ ka udo dị n'ala Igbo, mana okwu sie ihe niile a ọ na-emechọkwa onye Igbo, na-emegide onye Igbo, na-egbu onye Igbo. Onye na-alụ ụlọ onwe ọrọ nwere esili ya. That is one truth. Azọkwa m na continue na ihe unu na-eme jisikwa na ike kama na unu afọ result ya mana egwu atụzi na gị nwanne m. Onwere onye Igbo na-achụzi unu. As far as I'm concerned, onwezi onye Igbo nwere this time now. I move go on. Maka na I have to go how things are going. I move go on. I had to go more intelligent and wise now than before.
ihe abụọzi those time ihe aba agwa anyị ihe we believe without asking question because some of the questions a na-throw n'ebe unu nọ bụ mkparịkụ na-akparị niile ajọ ga aje kparịba the person. You cannot answer it because you don't know anything about it. The information CG or the legit information, no biased information you be passed to the public. Well, yeah, can the man believe on your system? Nobody is believing in you. On your phone, phone asking no way again. Bonde chokwale go kabana comment na hapo iloge. Makada we know the truth, and we know where our problem is coming from. Mana nangu si heni ine. Anye man as far as we are living, I get jaya na aba. Foki homa gesi bata na Igbo. Luo n'isi. Maka na emenu mana unanyu na afọ na onye ọbụla chọrọ ikwu eziokwu chọọ ka ihe dị mma ka a na-achụso. Kedu ihe Peter Obi melụ? A na-achụsi ya. Iwepụtakwara isi si na ị chọrọ ka ihe ọma mee n'ala Igbo. Ifu na o nwere onye ihe ọma ga-eme n'ala Igbo ga-emebi ilu ife. Ọ chọba ka o mebie ihe ọma a. Ọ ya anyị na-afụ. Mana anyị ma na oge ebi. Ọ tere aka ka ọ dị njọ. Ọ ga-adịrịrị mma. Ekelekwa m.